mana oge ị na-etolite ama m na ị ga-achọ ịbụ injinia mgbe ị na-eto o nwere ihe ndị nne na nna gị chọgasị ka ị bụrụ nke a bụ eziokwu maka na ọtụtụ ndị na-ana mgbe anyị na-etete nne na nna ga-asị dịka nsị nwa ma o nwere ike ịbụ injinia ma o nwere ike bụrụ dọkịnta ma ọ bụ o nwere ike bụrụ nọọsụ maka na ihe ndị anyị niile ha chegasịchara anyị nwekwara nke anyị chọrọ ịbụ n'onwe anyị ka ihe bụ ihe na nna gị chọrọ ka ị bụrụ maka na ama m na ha ga-ahụ gị sị kịta nwa m o egwu ka ị ga-eti nna ọ bụrụ obere ife ka mpempe na onwe m godi asị m na nna abụ mfụ ndị fọdụ ka asavụ m masị na ịbụ ndị masaba ịghọtago nne m chọrọ ka nche fada nna m chọrọ ka nche fada mana ọwa ọkụrụ ọkụ mara fada bụrụ fọs ọbarọ na ife mmụọ chọrọ ife chi m chọrọ ịlụ ka m na-eto ha na-akwụba m azụ ha na-akwụba m ntopụta na m ga-abụ ụkọchukwu mana etopụtagonu m chi m wee sị m nna na-egwu ka m ga-eti ya banye ụlọ akwụkwọ ndị na-eti fada abanye ma banyelu ebe a fụ na mama nụ nkwu ebe a maka na a na-akọ ị na-akọ maka na iwe onye oringo na ọ bụrụ obere ife ka m nọ na seminary school anọ m ebe a mana eji m ofu ụkwụ m nọ n'ime ebe a ofu ụkwụ nọ n'ilo o bidogodi na otu ndụfa dị ama m na m ga-ebinwu ndụfa na-ebi mana o doo m anya na nsogbu ụzọ a ụzọ Chukwu egwu anyị na-eti anyị na-efekwa Chukwu mana nsogbu ya egwu anyị na-eti na a ga-anapụ m ya ọ ka mma na m gwa onwe m eziokwu mkpọkwanụ nne m gwu ya ebe a bụ ebe a na-adịrị obi mma maka akpọba gị nne fada ịmana ndị nne na nna anyị gba ime hala asị na nwa ya ga-abụ dọkịta nne dọkịnta akpọba gị nne fada ọ na-atị ya obere nwa ya ga-echi fada onye dịka nne fada onye dịka ọ bụghị obere ife fada kri ọ kristian ka a na-akpọ m ịghọta gafọ oyibo m fada kri akpọba gị nne fada mgbakwa onwe m eziokwu si nne mma analụkwafa ije ka m chọọ ụwa ka i were ọja wee banye maka nwoke topụta egwu onwe gị eziokwu nchụba egwu afọ m egwu n'anya ọ na-amasị m egwu na-amasị m ka m na-eto ya na nna m na-emeta ihe egwu ihe kwa ya ha na-eme otu ọ na-atọ m ụtọ ịma na onye ọbụla maka na ndị nke niile na-abịacha na ihe emume a onye nke njọsị m na o bidoro ogo pere mpe onye nke njọsị na o bidoro na chọọchị na o bidoro na kwaya na o bidoro nke a kịta ka ikwuru ebe egwu asị bata gị maka na nne na nna gị na-agụkọrịta egwu na-emekọrịta ekwe otu a ka isi nweta egwu ahụ wee zinyezi wepere nwoke obiọma wee narazie ha dị ọja na-aga n'ihu ọ dị mma mana egwu ị na-eti kịta egwu n'onye ka ị nwego enwego m ọtụtụ egwu mana n'afọ 3 gara aga anyị nọ na 2018 afọ 2015 anọketere m ịmana onwe ihe dị n'egwu o nwere ka ihe esi jiri egwu adị agafe mana o nwere nke ya bụ ọga ịma na ife a na-agba agafegokwanụ so n'anya ka esi edowukwa agba egwu ahụ a na-edozi ukwu taa na edebezi otu a ịmara kịta nke a na-agbazi nke a na-agbazi shakushaku kịta shakushaku olugatu 2219 efukwe fọzọ ebupute n'ọzọ ịgba mgbe o nwezi ike ọ bụrụzie mma ga-ebupute nke m so 215 na anaka mmanya otu a n'anya na egwu mkpokasị n'aka otu a si egwu niile a ma kọmpalị kwanụ ụfọdụ na mwepụgodi a ka ọ pụgodi n'ahịa ka ọ nọkọ n'ọbụla albọm pụọ n'ahịa ya bụ albọm izizi mwepụta ebe na albọm a enwere m 16 tracks. Ọ wụkwa obere ife 16 tara acha 16 tracks ya bụ 16 egwu achịkọrọ m ya ọnụ otu a wepụ ya n'afọ mana ka m wepụsịrị ya na-eweta aka ebe 2017 wepụtakwa egwu ọzọ egwu mụ na Patoranking na ijebe akwa ndị amazi afọ aka gị na-emezikwa ihe ijebegokwa obere unu anụgoni ya ka o si wee kwuo ya na ndị amaara a na-etikọzigo ego maka na Fanzy bụ onye amaara ọfụma mana enwere ebe ị na-aga ka anyị ji obere ezumike ọ na anyị na-achịta ọ kapụkọ mana Fanzy nọ n'ọgbọ anyị na-abịa